ọ nwere ịnụ ọzọ nọ ebe a sị na onye ntete ede ha afịa na ị ga-adụla inu ya ọnya ka ọ na-anyụ afịa ọ sị na ọ na-abụ iyi ala tọba ụtọ ọgụma ndị anya dị mma iyi ala tọba ụtọ ọgụma ndị anya dị mma ka anyị metụ ya aka obere ịma ala ajọka a na-akụ ya akụ ụfọdụ na-eje gwọtụ ya kụọ mmadụ ala onye anya da otu esi akụ nsị ndị Igbo na-akụ ala kụnye na agbụrụ ndị ha na-ayị ala ifu nna ọ na-ayị ala nwa ya na-ayị ala nwunye ya na-ayị ala a na-akụ ya akụ a na otu esi akụ nsị na ụfọdụ na-akụ ala ala na onwe ya bụ ọya n'ọlọ ige fe onye ahụ arụ adịghị ahụ onye ji nwokwụ si ebe a ruo obodo gaa ije abalị isii akwụsị ike agha wee iri nri o nwere ụdị ike ndị ala na-enwere mana ife ha nwere n'ụkwụ na aka dị ike efe enwe ya n'ọgụ isi mana inu asị na ahịa ala tọba ụtọ ụfọdụ na-asịkwa na ala na-aka mma n'okorobịa ọ bụrụ m ka a eji ụkwụ wee gaa were ụkwụ gaa ya ọrụ ka eji ike aka wee ike aka wee mee ya ọ sị na ọ tọba ụtọ ọgụwa ndị anya dị mma amụmụ mgbe ha ya emekọta ara wee gụọ onye anya dị mma kama na ihe mana ihe ọ na-ekwu bụ na nwere ihe ahụ ememe ya ọfụma ọ dịghị ka abụrụ ngụ onye mee ya nwe onye ahụ ụkwụ na-egbu ya ndị ọgbọ ya na-agba egwu ha gbata ọfụma ọ dịghị ka abụghị na ụkwụ dị ha ọnya bụ ifo enwu ya wa nta kọchala agadi nwoke otu esi nche agha ọ dị ka bịa ka abụrụkwa okorobịa bịa ka abụrụkwa okorobịa ahụ na ya so jee nke ndị je gba egwu na ọgbọ nata ọ na-akwụnye ha efi si na ọzọzọ ndị gbara egwu ka a kenyewa efi isi ọka ka na mmasị ha gba egwu ahụ mana a na-ejebu ugbo ahịa eju si n'okwu na-egbu si na arụ adịrọ si na awa si na enweghị efe a na-amụ ya pụtaghọ oke a gbasara wee bute egwu wee kpụzie ha efi ha dịzi 13 uwe hie ofu efi ihe si ha yakasị na nna gasị gị ka nụrụ ihe mgbe agbapụ ije so ya gbaa ọkwa iji ya agba ọ na-aba alata ụtọ ọgụgụ ndị anya dị mma kịta ịma na ihe eketa ihe onye lụọ orie ịma na ala na-atọ ụtọ bịa ka anyị ghara ọ bụrụ ihe na-esi ọgụwa gị onye bụ onye ka o ji ogwute ebe onye chọọ ili ulu ọma na otu esi wee taa afụ na-esi o nkwa ife ahụ onwe onye ahụ mee ihe ifuru ihe na-apụ isi onwe ndị na-ama eme ihe mee ihe ife ha amachasị ha ọ dịka ọkwazi ihe mara eme egwu ị na-agbaka ọfụma ifụta onye ma agba egwu ọ dịka ịmazi agba egwu onwe ndị na-emetara ihe karịchaa ọrụ ahụ na ụlọ ya ụlọ ọrụ aka ọrụ ya ọka ọjị inene mkpụrụ ọkọrọ ọmachasịa ife akwa okwere ọmachasịa ilie nri osi ọtọchasịa ukwu ya na-atọ iji ọkpịa na-ama nwee ndị mmaala eme ihe ụfọdụ ihe ọrụ otu itiri aka o mee ya ọ ga-aka ọ yikwuala ọ dịghị ka ahụ na ala agha akụzie m efu oge ichefu ọfụma na-aga ọfụma na-ekwe ekwe ọfụma arabe na ayịkwe ahụ mana otu esi anakọzi ego na-afịa na otu ndị mmadụ si atụkọtara ya ego otu si agbe ifo na onye adịkwa ka ọkazi ngege nwe anya dị mma enweta ihe ọma alata ọtọba ụtọ ọgụwa n'anya dị mma emebe ihe ọma wenegodo ọnwụ na-abụ ọnwụ dị ọnwụ ya ọnwụ mmadụ nwụọ efu otu o si nwụ na ebube fu ọnwụ onye ọma ọnwụ onye ifu otu esi wee kwa ya mgbọsị akwara ya obodo dere ojii ndị elu na ndị a dị bịara du akwakatịa ọnwa agụụ onye dị ndụ na okwu ka esi wekwa m ka nwe ya kwa ahụ nke wee na-akwacha onye nwa ngwụfọ na otu ụtọ bụrụ ụtọ ka esi akwa mmadụ ịma na ọnwụ na-agụ mmadụ agụ njanọdụ anyị ọsịsọ ọ na-alatọba ụtọ ọgụọ ndị anya dị mma ya sị kịta bịa nwụọ kịta eju m na onye nwụrụ akwara ya kịta tọwa gị bịa nwụọ ka akwa ya ụtọ anyị alatọba ụtọ